Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Mana ofufe kọla anyị ka anyị nye ọgwa n'ife ndị Igbo, ka anyị nye ọgwa n'ife ụmụ Igbo, ka anyị si n'elu mba ọzọ. Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Mana ofufe kọla anyị ka anyị nye ọgwa n'ife ụmụ Igbo, ka anyị nye ọgwa n'ife ụmụ Igbo, ka anyị si n'elu mba ọzọ. Nze Pablo ugboro ole ka ife ga-eme nwata n'ụwa ka anya bụ nwa wee mala ife n'ụwa. Ugboro ole ka ife ga-eme nwata n'ụwa ka o wee mụrụ akọ. Igbo mụrụ nze nnọfa mụrụ okolo, Igbo mụrụ nze fa mụzili ọzọ. Igbo mụrụ odogwole n'ụwa mụọ dike. Unu mana utu dike mụrụ odogwu, anodogwu adamakwa dike aka n'ụwa. Ndị Igbo ejego mba, anyị ejego mba n'elu ụwa ma ife siri ike. Embọsị anyị batali China, na China n'elu ụwa ka na-agba ọtọ. Ọkwa ndị Igbo walife anyanụ tata na China n'elu ụwa ebulu gị ike. Anyị mesili je Malaysia, Malaysia nọ n'isi fụba ụzọ. Ndị Igbo jeli Holland wee bụrụ nation builders na nsọ. Igbo bụ Igbo nne m, ekele n'ụkaba anyị dị n'elu ụwa m. Ọ dị unu obi mma, ekele n'ụka obodo anyị dịzi m. Asị m ka njụọ unu, abata n'ime Nigeria, ife niile dị mma ka ebu na West. Mgbe na-ajụzi Igbo, anyị ga-atọzi ndị kwadobe ndị ọzọ. Ọfịa niile dị n'ala Igbo, kedu ndị ga-emebi ya n'ụwa ka njụzie? A na-akpọnye nation builders, ma banye nọnyere anyị mmepe. Akụlụ ụlọ n'elu ụwa mala onye kpalịa. Igbo na anyị nwere mmadụ, mmadụ n'onye ka ejizi aka. Ebe ọ bụ na lụsiri ụlọ ike tata, nwezilụ mbọsị ọbụzi ọfịa. Anyị lụrụ alaba, wee wuchie mmiri ole n'ụwa lụọ afịa. Igbo chụrụ okwute ọsọ na Abuja, wee lụba afịa n'elu ụwa wee kwụlụ. Ọ gịnị jizi anyị ndị Igbo? Anyị na-alụ elu nọ n'ụlọ ka mma. Ife anyị nyere obodo ndị ọzọ nụ, anyị weta ebe anyị nọ ga-aka mma. Asaisi a Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Mana ofufe kọla anyị anyị nye ọgwa n'ife ndị Igbo, anyị nye ọgwa n'ife ụmụ Igbo, ka anyị si n'elu mba ọzọ. Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Igbo bụ ọkụ na-enye ife, ọkụ na-enye ife. Mana ofufe kọla anyị nye ọgwa n'ife ụmụ Igbo, anyị nye ọgwa n'ife ụmụ Igbo, ka anyị si n'elu
egwu nnetilu n'odogwu odogwu nwa onye Inyi mụchala Eze Kenneth onye mmanụ enweze ka nne Inyi bịabanụ epabro mabanụ odogwu jeli Mexico bulike nabanụ enwe gbali ngata n'elu ụwa wee gweli nni ya echi o gbukwolu na nni ya echi Fabro Pharmaceuticals onye bụ Fabro Texas onye ọma odogwu ji mali bịaba ezigbo nwaze ka nne Inyi asị na ọ bụ otu dike mụrụ odogwu odogwu fụrụ ka ya na-egbu ndị ezi wee debe arụ na onwere ife na-eme ya malụkwa amalụ na ya kwụsie ndị ezi ọ ga-akpali ya aka n'ụlọ anyị belụ Biafra n'ime Naịjirịa ejide ndị Igbo gbube election 1 Naịjirịa ka anyị jekwuru tụọ ejide ndị Igbo gbube Igbo lugokwanụ mgbe ọ ga-elu you can't live on your money and the no can you not have uno no fear din and Igbo no shilling can we get Jesse then do pipeline on a Lagos on the no wajebili Enugu state you just love your one pull out to loan can we get Jesse no bulu high tension mobili Igbo Abia State Isulofia one pull out to get long and I need a little pipeline and the full and you will be channel of Fiani. I need no money, I need no money, who will can this in all of them once they can neck of your odogwu bịa n'obi esiri ike pabro onye echichi n'ịdị mmanụ pabro n'ọba n'ịdị mmanụ mmadụ ka ejizi aka n'elu ụwa oge mara Igbo bụ ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife ọkụ na-enye ife mana ofufe kọla anyị dị ọnwa n'ife ụmụ Igbo anyị dị ọnwa n'ife ụmụ Igbo ka anyị si n'elu mba ọzọ Igbo bụ ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife mana ofufe kọla anyị dị ọnwa n'ife ụmụ Igbo anyị dị ọnwa n'ife ụmụ Igbo ka anyị si n'elu mba ọzọ Amalise, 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 Amalise.
ikuku ego kusibo kanili bife ikuku ego kusani kanili bife kanita bifalo kanili bife kanili bifeli kanili bife ikuku ego chobibo olemba kanili bife lewetu kubiare no kanili bife uku biare no olemba kanili bife ikuku ego chobibo kanili bife kanita bifalo kanili bife kanili bifeli kanili bife Nezie n'ọzọ sound onye nweli ife ice odogwu ji ngwa egwu eme ọgọnụ ọnya lụrụ steji nwa nji eti egwu ọzọ sound onye ọma ịbatazie n'ịntanetị ịchọba Igbo Music Entertainment TV ya bụ ọzọ sound nwe onye achịna ọzọ n'ọdị mma onye ọma kedụzi ọkpọkọpi dị na nwoke ọzọ bụ onye mkpu MC Executive onye nwere ife Executive onye ọma ọ dị mma Executive onye ọma ọ dị mma ataka ma fufu n'ụwa afụjuru m anya ole n'ụwa eji ya anya isi o nwere ife na-adịgide n'ụwa ka ịmala o tezie ka o ji dị njọ n'ụwa nụ ọ ga-adịkwa mma ọzọ eji afụfụ anya isi ikuku ego ka na-ekwuzi onye okusali n'ụwa adịrịgo onye okusali ole n'ụwa adịrịgo o nweli mmadụ onye akakwa onye nwere ego nwere ike inye 2 milion iweli gbaba mbọ n'ụwa ọgbadinala ịnụ mana onye nwere mmadụ nwere kone o nwere ike ijizi ofu connection ofu onye enyeli ya wee bụrụ mmadụ n'ụwa ikuku ego ka na-ekwu okusaga Agbalanze mbọbụ ego ndị one n'ụwa m mana onye na-agba mbọ n'ụwa jisikwa ike n'efi na-azọchi ugbo na-ada ekechi ya ọnụ mbọ ka ị ga na-agbazi one n'ụwa ya wee jelu ụbọchị Chukwu ga-eme ya ọgaranya onye olotele ogoliwe kedụzinụ nwa nze ka nne m ji mala Inyi ọnọzikwa ya Pablo na Mexico ka na-akpọ n'egwu ma Pablo onye ọma onye dị mma odogwu gbalụ ngada kwelu mmiri efi enwa malị ya n'ụwa malụgo ndị ichie Pablo onye ọma onye dị mma ka kiri egwu Agbalanze Pablo ka anyị kelee n'odogwu Pablo onye nwere ya nwere ife Pablo onye onye dị mma Pablo onye nwere ya nwere ife odogwu dị mmalị Mexico Pablo onye nwere ya nwere ife enweze ka nne na Inyi Pablo ekika ji mmalị onye nwere ya nwere ife Pablo onye echichi onye dị mma Pablo akidegwu Agbalanze onye nwere ya nwere ife Pablo onye ọma onye dị mma Pablo odogwu onye nwe ya nwere ife anyị mụrụ nwa Pablo onye nwe ya nwere ife Pablo onye ọma onye dị mma Pablo
Aboka mumbo bego nyonenu imala. Imano basi na chionenu. Manonye na bombo nenu wajisiku ike. Maka nefi na zochubo nenu wa. Adeke chiyon ima. Ikuku ego ka nekuzinu. Ego kusalo ugolibe ima. Agbalanze Honorable Ikembu Mazelike Bulesila onye nwe egwu tie onye nwe egwu nọ n'ịcha doka egwu na akpọ Odogwu jeli London na nke ikpeazụ ụwa wee buru ike wee nata ike pounds na ike dollar bụrụ ofu ọ ya enye anyị pounds ike dollar na ike pounds abụrụ ofu ọ dị isi ịbanye nke ndị Chelsea ịgbanwezie anya na naira oyim ijezie elibe ife ugo isi n'obi chukwu onenu ụwa ka anyị kene n'odogwu Ugochukwu ugo isi n'obi chukwu ugo isi n'obi chukwu Honorable Nidi Mandelu Ugochukwu ugo isi n'obi chukwu ugo si n'obi chukwu na ndịcha Ugochukwu ugo isi n'obi chukwu ugo isi n'obi chukwu ekewalụ Ugochukwu ugo isi n'obi chukwu Ikuku ego kusibo kanili bife ikuku ego kusane kanili bife kaneta bifalo kanili bife kaneta bifalo kanili bife ikuku ego chobibo kanili bife kaneta bifalo kanili bife Ego Igbo Owanefego Chobego Igbo Owanefego Chobego Igbo Owanefego Enze Pablo na Mexico wakagamo ezigbo nwaze ka nleli
Oyi mụ chọba ego oyibo ife ego na-eme mmadụ erika nne n'ụwa ikolo kwụsie ma o nwere ego n'ọnya bụ ozu dị ndụ eji ọnụ etinye azụ n'ofe ego ji bụrụ isi mmiri akwụkwọ eselu ndị nwụrụ anwụ ife omeli mmadụ erika nne n'ụwa akụ na-esi obi ike ọzọ yaba akụ na-edozi obi n'ụwa onye bụ ije ego akwa na-ebele ego n'uwezi onye na-eso n'elu ụwa ka na-ekiri n'ọnya bụ onye nwere ife onye ji ego ka na-agbala odibo ego na-ekwu okwu akụ na-esi obi ike ịkpata ego na-ekwu ife anya na fụnụ maka na ụwa na-efe ego nke anya fụ ka ọnụ ga-ekwuzi ego oyibo adịjele eti n'ụwa n'ọnya ka mfologo ezi oyi oyi mụ chọba ego oyibo lelu efe ego chọba ego oyibo papụrụ onye nwere ya nwere efe ego ịkpata ego na sensa ego oyibo papụrụ na Mexico ka egwu efe ego oyi mụ chọba ego oyibo efe ego ịkpata ego na sensa ego oyibo chọba ego oyibo efe ego akụ na-etigbu okwu akụ na-etigbu ego oyibo akụ na-edozi okwu akụ na-edozi okwu ego akụ na-etigbu okwu akụ na-etigbu ego okwu oyibo akụ na-edozi okwu akụ na-edozi okwu ego chọba ego oyibo papụrụ na Mexico ka efe ego KYC ọnọzikwa ya ego oyibo papụrụ pharmaceuticals efe ego ezigbo nwa nze ka nna ego oyibo egwu Agbalanze n'ọnya efe ego akụ na-etigbu okwu akụ na-etigbu okwu ego oyibo akụ na-edozi okwu akụ na-edozi okwu efe ego chọba ego ego oyibo chọba ego efe ego chọba ego ego oyibo chọba ego oyibo efe ego Cynthia shake it. ebe si ka ejebe chi n'ụwa ka onye ụba si ka ejebe tata maka na obuzi ike ụmụnna na-achọ onye ga-emezu ego ewufa odogwu uwe bata gbuo elufe fi n'obodo ma jezie egolibe ịkpata ego nonsense ana maka na nonsense na ụbịa mụba ofunu ya ka ego ji bụrụ isi mmiri ezi oyi akwụkwọ eselu ndị nwụrụ anwụ ife omela anyị erika ole mgbe yiri ka pachila pachi na-aga n'ụzọ ndị mmadụ fụ ya fakọba ya ọnụ ole mgbe ibe nwoke na-afụ n'elu uwe erika okwute na-agbọ mmadụ n'uwe erika nnenụ mana ịda n'elu uwe ikunie na onye dala ikunie n'ụwa nwee mmeli onye dali na niju na omekuni ekuni ụmụ ibe na onye ka emelile emeliru ya bụ ije ego n'elu oyibo chọba ego oyibo n'elu anyị tie na anyị ga-alụtu ego oyibo maka na ndị egwu na anyị oyibo chọba ego oyibo chọba ego oyibo efe ego
ịkpata ego nonsense ana ego Igbo chọba ego Igbo na-efe ego akụrụ etigbu okwu akụrụ etigbu ego Igbo akụrụ edozi okwu akụrụ edozi ego ịkpata ego nonsense ana ego Igbo kedụzi nwanze ka nne ka egwu na-achọzi enwanze ka nna ego Igbo Pablo na Mexico ka nna achọ ego Pablo na-egwu Agbalanze anakwa ego Igbo ọ bụ mụ na bazi elu n'ụwa ego ịmakwa n'inyi tere aka Pablo ego Igbo ya kiri egwu Agbalanze n'elu ụwa ego ọmakwa na be nne ya tere aka ego Igbo ife mkpali n'ụzọ erika Pablo ego chọbanụ Pablo ego Igbo odogwu ndị mali Mexico ego odogwu Pablo odogwu ego Igbo chọba ego Igbo ego enwanze ka nne ego Igbo enwanze ka nne ego enwanze ka nne ego Igbo enwa bụ elu nna ya efi ole nna ego wee gbukwu olu nna nna ya efi ego Igbo nwata mali nna ya nlelu ụwa ego ọmago ndị ichie ebe anyị ego Igbo dogwu Pablo na Mexico ego Pablo Pharmaceuticals ego Igbo dogwu nwa nji mali Inyi Kingdom ego chọba ego Igbo chọba ego Igbo ego ịkpata ego nonsense ana ego Igbo chọba ego Igbo ego egwu Agbalanze ga-egbeda ego Igbo chọba ego Igbo ego executive oyim ego Igbo ọnsụmụdie ka ọmụ kwụsị ego executive oyim a ego Igbo ọkwa gị bụ MC ego ọbanye ego Igbo asị nke golo golo gaba nwanne m chọba ego Igbo ego golo gaba onye mkpụrụ mmiri golo gaba anyị ncha bụ mkpụrụ mmiri eze gị mkpụrụ mmiri biko special announcement biko ndị ogbu efi onye ọbụla cheki akụkụ ya ka ịma aka ji gị ọkadị onwe ndị mfu bụ ji si n'azụ na apụ kịta ya bụla ji mmadụ ka mmadụ gbaa thank you ezigbo alụ change ego style ọ dị afịa alụ egboro maka Pablo onye ọgọ na Mexico eze ọma ọgọ na Mexico
Somebody na bafano. Makano fosisi ade mafia. Awesome. Umunna wezu akuba fa mmadu. Asisa ya luku ye. Enzo mongo na Mexico. Awo so to pick. Oyi ti aka metelo nwe. Ice. Nesenu nweze kananu. Odogu balinga da buelu ni efi nwa. Obukwelu na ni efi. Onye ọma to chukwu ọgbanje egwu. Ọgbanje egwu ka na bonegwu n'ụwa. Enweze onye ọma. Idukwa Selina wee bịanụ. Ọgbanje egwu onye nweli ya nwekwala ife. Enwanna mani na mmadụ nze. Ọbanụ nweze ka nne nọ dị mma. Pablo Pharmaceuticals. Odogwu nwere ojiji maji. Pablo odogwu ekene mi. Pablo odogwu ekene mi. Pablo odogwu ekele gị. Pablo odogwu ekele gị. Enweze ka nne. odogwu ekele gị. Odogwu nwe jimalu. odogwu ekele gị. Enweze ka nne. odogwu ekele gị. Ị ga-afụzi egweleze gbanwezi odogwu ekele elu. gị. Pablo odogwu odogwu. ekele gị. Pablo odogwu. odogwu ekele gị. Odogwu jali ụwa pụta ike odogwu mụ. ekele gị. Mexico ma nọ odogwu ya. ekele gị. Enye bụ egwu odogwu egweleze ekele kedu. gị. Pablo odogwu odogwu. ekele gị. Pablo odogwu. odogwu ekele gị. Pablo odogwu ekele mi. Sọ ya dị na n'ụwa inu. Sọma dị na n'elu ụwa. Sọma dị na n'elu ụwa. Ofu osisi adị mafia n'elu ụwa ka mmalụ ha. Aziza ya lukure n'elu ụwa na. Obulefi ya linu ụmụnna kavalie onye ga-eti ya ogbu efi. N'ezienụ Pablo nọ n'ọgbọ gị mmalụ. Ezigbo nwanze ka nne na n'Inyi. Enzo mongo na Onye Mexico. jeli bịara ụwa n'ojinu. Ọzọ bụ Egwu Agbalanze na-akpọ ya Pablo. Ka kiri egwu kolobịa. N'enu nwoke. Ọka mmadụ kapụ wee jebe obodo. Onye ọcha Ewepụ Pablo n'elu ụwa. Kedu ka m ga-esi masị obodo a na-akpọ Inyi? onye ọcha Pablo odogwu ekele gị. Pablo odogwu ekele gị. Pablo odogwu ekele gị. Pablo odogwu ekele gị. Pablo na mesi odogwu ekele gị. Pablo na mesi odogwu ekele gị. Pablo na mesi odogwu ekele gị. Pablo mesi odogwu ekele gị. Pablo odogwu ekele gị. Pablo na mesi odogwu ekele gị. Pablo na mesi odogwu ekele gị. Ego oyibo, ego na-ekwu okwu. Ego oyibo na-ekwu okwu. Money is talking, which is the apple. Ego oyibo, ego na-ekwu okwu. Ọgaranya na-anọ na ego na-ekwu okwu. Zizi ozi omebelu na Malaysia. Ego oyibo, ego na-ekwu okwu. Ego oyibo ego na-ekwu okwu. Ije ọgaranya ọkụ ije ego na-ekwu okwu. Ọgaranya na-anọ na ego na-ekwu okwu. Zizi ozi omebelu ego na-ekwu okwu. Ego oyibo, ego na-ekwu okwu. Ego oyibo ego na-ekwu okwu.
ezigbo n'ụwa na-ekwu okwu ka mmalụ ege nwere ụkwụ n'ụwa ma ọ na-aga ije pabụrụ odogwu keduzi pabụrụ m ezigbo nwa nze ka nne na Inyi ewepụ pabụrụ na mmamma ebe Inyi dị ọkwa pabụrụ mere nji malụ Inyi ka ị malụ ọsịsa ahụ executive onye nwere ya nwere ifenụ ọkpọkọpi dị na nwoke ọkpọkọpi dị na nwoke ọgaranya ji ego n'ụwa na ọdatu egwu akpaza kwụsị ije ọgaranya akpaza kwụsị ije ọgaranya ochebe echebe lelu ụwa ọbụla ego okolo na ekwe nije ego Pablo odogwu ekene mi egwu na Pablo odogwu ekene mi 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 odogwu ekene mi Pablo odogwu ekene mi Pablo odogwu ekene mi Pablo odogwu ekene mi Pablo odogwu ekene mi. Biko ihe a bụ ndị ashebi a onwe ndị na-asị na ihe abụ ndị ọgwụ egwu ihe abụ ashebi Agbalanze biko ihe akwa ka eyi nyere m kwa mmadụ ejide m ebe na osi na ibu ndị Billionaires Club akwa ha nwa chinyere m akwa adị m eyikwa ụdị akwa eji ọkwa m shishi mmadụ apụ ebe na blọkụ moto m ọkwa ebe a ka anọchi m akwa nyipụ ekete efu na mmadụ gwụrụ agwụ ibe akwa nkịta nwa gwe tọgbọ m n'ime na-ekwe ya abụọkwa saiz m biko ike m sikwa na otu na-egwu si aga m ekwulu ọnụ m ka m kwurukwa ọnụ m ọgwa ekwu onye m bụ ọsọ bụ mgba onye Ebonyi onye Abakaliki si ọsọ bụ ịgba ọsọ bụ mgba onwe ekwu onye m bụ nkwugheri ka enwekwa m aka ọrụ biko achọrọ m ịnabata mmadụ ka Ejaike Nwamba. That's my brother from Agbugo Nkanu. Imana so many people but I now say I'm onye Anambra. Anyway, I'm half Enugu, half Anambra, man I'm onye Enugu State. Eyatago. So biko Ejaike Obuni Indigo Radio. Kaibonye chafu. I know can the bouncer, ndị na-afụ na security the tight ebe a. Eyatago.
ị na-enene ha anya ịma nzuzu ezuzu ebe a ọtago mana akụwa yọ n'enu ọ ha na-ebu ụzọ anarị isegin bịa St. Charles mmee ya ife tinye alụ Sunday na ọsọ ujebere ọrụ akwa gị kpọọ m aka n'anya ihe ekwe mmekarị arụ dadị since morning I never chop, I never drink, I never smoke. Come on, even. Come on, even. Photo woman, I never snap. Sawanje. That's an nature, no problem. Kianu. Kitala Chakwarani. That's an nature, no problem. Kianu. Since morning, I never chop, I never drink, I never smoke. Come on, even. Huh? Come on, even. Ajay came where says, "Watch out and do to get white." Because so now has a G, Quackwo have black. Keva no Busiana, but I bought see officer not them. Or men don't go, not them. Ajay came one boy and walk in. Inanye funa ndị egwu n'ebe a ọ dị entertainers n'ebe a bụrụ ndị na-eje ihe anyhow ọ ndị ya akpọ ịkwụ ọha ụgwọ efu ha n'okeshọn ada akpọpụta anya anyhow abụrụ nke ọ ya bụrụ anụ na a na-eme ihe mmadụ abịa bụrụ spika dị n'azụ ebe enu na-eme mkpọtụ man kwana nke eze ga-eji ebe again I repeat kwana that statement ala apụ ịma na m akọla ọlụ unu ebe nọ mitie Pablo anọ m na Mexico Pablo bịa Mexico amagara ihe chejiziri otu a anọ m na Mexico Pablo bịa na nke m ka ọ na-alahụ na ana nkịtị ha dị ebuo ofu na-alahụ n'ihu floor na n'elu fridge anọ Mexico Pablo bịa ngosi ebe a na-alụ na ụmụaka a ṅụrụ ezigbo nkwụ wee tụọ imefa na efe ka ha na-amasọ mma ọ bụrụ ndị aṅụcha akpụrụ achị ya lekwa onye ọcha bịacha o nwere ife na-ama mfu ebe a taa onye ọcha bịakwuru all the way from Mexico. Hello, hey, come over here. Hey, how are you? Hey, where are you from? Come. You from Nigeria? Huh? You from Nigeria? I want to have a white animal. Nyata kwana go. Na ụmụazị amusiri ike nwa ezigbo nkwụ, rie ezigbo nne moto ụmụaka. Abụrụ ije nwa Igbo 5. Ị na-eche ka nwunye gị mụọrọ gị ụmụazị nwe sense. Ịnwụcha aka tụọ nwunye gị ma ọ mụọrọ gị ndị mkpụrụ mmiri. Ebe ọ bụ na ezuru oshi atụọ bụ n'aka. Ịṅụzi ya ịchọ tụwa nwunye gị ime ọ mụbara gị ndị players. Never players. Na ụwa bụ ihe ọ bụla efere na-alụ ama na m emecha buru Mike na-akwụgharị mgbe m pere mpe onye ka what do you want to be in future? I want to be a footballer. Ifugoro m na bọọlụ kịta bụ akụkọ police station dị n'Ogide nkwe nke gị into 2 DP office dis na ya adịa eke eji into 2 half ebe a na-agba bet Naija emega arrest pụta ga ebe ịgba bet beruo onwe gị
kingdom of God, and other things shall be given unto you. Akeko, give me that thing, get a letter sick. I can walk even me and let China Jemere Semo.